Igbo mma mmanụ, Igbo bụ Igbo, ekele o, nke onye chiri ya zere, a sị na ekwekọọ ama gbaa, egbe bere ugobere, ma nke esi bee bịara ya mee gịnị ya gosi ya ebe ọ ga-ebe. Na-atụfughị oge anyị na-ewetara unu mmemme ka a na-akpọ Igbo bụ Ugo nke si na HTV na ngalaba Durban na mpaghara KwaZulu-Natal n'ala South Africa. Mgbe nke a na-aga n'iru dịka anyị kọwara na mbụ, ọtụtụ ga-ajụ si olee ebe aha sikwanụ ka a na-akpọ Igbo bụ Ugo. N'ezie, anyị wetara oke nnụnụ nke a maara aha ya bụ eze ụmụ nnụnụ niile, nnụnụ nke nwere ugwu, nnụnụ nke na-adịghị echu echu nke bụ Ugo, were tụlee ya wee hụ na otu akụ ụmụ Igbo dị. Ugo adịghị echu echu, ugo adịghị ezo ezo. Ọ dị ebe ọbụla nwa Igbo nwetara onwe ya ọ na-ezo ezo. Nwa Igbo bata n'ọzara ome ya ọ bụrụ alaeze. Ịgagodi na mba ofesi n'obi ndị ọkachamara, ndị ọkaikpe, ndị na-agwọ ndị ọya maọbụ ndị na-arụ ọrụ aka dị iche iche, ị ga-ahụkwa na ụmụ Igbo so n'ime ya. Ya bụrụ na Igbo bụ mba eji eje mba. Na-atụfughị oge, nna m sị na akwụrụ ọtọ adịghị m echefu ilulu a wee tụọ nwaanyị ime ya eme gịnị ya mụọ onye ara mụọ ofeke ka anyị wee n'ụkwụ n'ala. Anyị gwara m sị na ọ na-aṅụ na ngwa na nkwụ na-abịa, anyị abịakwa ọzọ. Aha m bụ Maazị Kingsley Obio, onye anọkwa n'obi ya tata bụ onye nụ ga n'olu ya bụ otu onye Igbo nọ n'ala South Africa, karịsịa na mpaghara KwaZulu-Natal na Durban ji aga mba, ya bụ Igwe Agbaogidi 1 na KZN. Igwe birikwo. Igwe biko na-atụfughị oge, elemanya ọ dị aha echiche ji wee mara gị ka onwe m na-amaghị ọfụma. Igbo chọrọ ịnụ ya, onye ka Igbo kọwatụrụ Igbo aha gị. Igwe birikwo. Igbo bụ Igbo mma mmanụ, Igbo ya mara ụnụ na mma. Afa m bụ Gịnịka Chukwueme Uguru. Ejiri mmụọ were mara m dịka ebe nsi wee pụta. Abụ m nwa afọ Uli nke nọ na Ihiala Local Government na Anambra Steeti. Afa eji wee mara m na obodo a bụ South Africa bụ Igwe Agbaogidi nke mbụ na KwaZulu-Natal. Ya bụ afa Igbo niile gbakọrọ aka wee chie m dịka igwe na-elekọta obodo anya n'ime ebe ndị Igbo bi. Ya mara gị na mma. Igwe nnọọ. Igwe ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Igwe nnọọ. Na-atụfughị oge dịka anyị na-ekwe, dịka anyị mara nke ọma na Igbo nwere omenala, asa adịghị ahapụ isi kpọji olu. Igwe ndị Igbo si na ọjị eze nọ n'eze n'aka. Igwe biko dịka omenala si wee dị, haziere anyị ya n'ụdị. Thank you. Igbo bụ Igbo, ihe abụkwa na ọjị ka m bụ n'aka n'ụbọchị tata. Achọrọ m ndị bịara na be m ọjị n'ụtụ a, ha wee sị mba na ọjị eze dị eze n'aka. Otu a ka o mere. Ya mbụ ọjị anwa na-eme n'ụtụtụ dịka ebe nsi wee pụta. Nna nna abụ Ọlụọha wee bụsị Ọlụọha wee nwụrụ. Amụtara m ọtụtụ ihe n'aka ya. Ndị inwe ọbịa iwere ọjị wee sị ha nnọọ ka omenala Igbo si wee dị. Ihe abụkwa ọjị ka njikwa n'aka ihe ya abụkwa nzu, ya abụkwa edo. Mana dịka o siri were dị, almasị ka Chineke bi n'igwe bịa nọnyere anyị n'ụbọchị tata. Chukwu oke abịa ma mee ka ọbịa ụmụnne m bịara na be m n'ụbọchị tata mee ka ọ bụrụ ihe ọma. Mee ka ndụ mmiri ndụ azụ, ọ kachasị isi ndị nke bi na KwaZulu-Natal na mba ụwa niile ma South Africa gbaa gburugburu. Ana m ayọ ọganiru n'isi ha, na-ayọ ogologo ndụ na alụ isi ike, na-asị ngụ dị mma onye ji eko ya akwanarị ya. Wee na-asịkwa ụmụnne m biko ni anyị na-eje, anyị na-amata na ebe anyị si wee bịa tere aka, maka asị na akụrụ ụlọ ekwuo obe osi. Wee na-asị ka Chukwu oke abịa ma bịa nara ọjị a n'ụbọchị tata ma gozie anyị, ka anyị ya atata ya ogologo ndụ na alụ isi ike, tata ya ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, tata ya ndụ, tata ya eje anata. O nwerekwa onye mkpọje ka eji ịkpọ n'ezi.
anyị wee na-asị biko ka ị bịa nara ọjị a n'ụbọchị tata dịka anyị gụrụ ka o rere n'ụbọchị tata sila afọ onye nwe anyị ihe a bụkwa nzu ụdị ihe a alụmasịkwala nzu a ya ezuru anyị ihe ọma n'ụbọchị tata ya ezuru anyị ndụ zuru anyị akụlụba zuru anyị ọganihu zuru anyị ịfụnanya ihe a bụkwa edo ọ bụkwa edo ka m ji n'aka ihe anụmasị na edo anụnwa ji edo anyị arụ o ji edo anyị arụ na eke dee anyị arụ n'oye dee anyị arụ na afọ dee anyị arụ na nkwọ ahịara na ụba na anaghị enyere gị edo n'ụbọchị tata ngwa nwanne m ihe eburu ọjị anụnwa ka ime ihe ka esi eme ya na ozie ndị chọrọ ịta ọjị ha ata ọjị igwe n'eziokwu na ahụ na anọ na Igbo nwere omenala anyị emere dịka omenala anyị si wee dịrị ọ na-adị mma ebe ọbụla nwa afọ Igbo na-aga ya eburu omenala ya n'ihi omenala mba niile bụ gịnị ugwu ha ọ na-ahụ na ka igwe be anyị si wee mee gịnị si wee gọrọ anyị ọjị n'ụbọchị nke taa ọ sị ya dịrị Igbo mma Igbo wuo oke mba eji m Igbo eme ọnụ igwe be anyị asị m asịgodi na a na-ala ụwa ọzọ na aga m abụkwa onye Igbo na ha banyere ndị Igbo na-eme gịnị ọ na-adị m mma igwe ndeme na-atụfughị oge ka anyị gbapụ ya ọsọ maka o nwere ndị na-eche ka a mara nke anyị ji bịa n'ụbọchị nke taa ndị m igwe igwe ọ dị ilulu ndị mbụ na-atọ asị na onye bụ ụzọ shiwe ite na-ebu ụzọ chite mkpụmkpụ ite igwe anyị chọrọ ịma dịka afọ ole ka ị nọgoro n'obodo a ole mgbe iji bịa obodo South Africa nke anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa Igbo chọrọ ịmara igwe dewe igwe mụnwa bụ Agbaogidi nke mbụ na KZN bịara obodo a na 1999 wee nọgide ya wee luo n'ụbọchị tata ma bụrụ onye dị ndụ na ana ndị dị ndụ ana m ekene Chukwu maka nke a igwe n'eziokwu onye Chieke ewu n'obodo ị ga-adịkwa ọzọ igwe ọzọ ya bụ na anyị chere na oke n'ụlọ gị ga-anọ gị n'aka aka nri na ịmanụ ka o zuo oke mana tupu anyị aga n'aka igwe n'ụlọ gị ọwa onye Igbo be anyị ka ọwa onye mba oriakụ gị ka anyị na-ekwu okwu ya n'ụlọ m bụ onye obodo a bụ South Africa mana dịka omenala anyị siri were dị mgbe m chọrọ ishi ọzọ ya ime aha na-esi gara aga akpọrọ m ya na jechie ya lọlọ nwaanyị na be anyị ya bụ lọlọ ahụ a na-akpọ ya Igbo unu ahụnalụ na n'ezie na igwe anyị na o tozuru etozu n'ezie o tozuru etozu na lọlọ ya wụ onye mba South Africa anyị nọ n'ime ya mana ọ dị otu ihe o mere tọrọ m ụtọ makwa m na ọ ga-atọkwa n'ụtọ Igbo na-ele anya n'ụbọchị nke taa wụ na ọ kpọrọ lọlọ ya mee gịnị kpọruo ya ụlọ ga-agosikwa n'ikwu na ibe ụmụnna si na gịnị na ọ chọtala akụ aka ya bụ lọlọ ya ọ nwere ihe ọ na-akụziri anyị ewo igwe biko kọwara anyị nke ọma ka igwe biko kọwara anyị nke ọma dịka o si wee gbatakwuru obi họla ya emecha m wee sị mba na mma eje n'ụlọ ebe nsi ka nje nụọ nwaanyị wee nakwa wee jee nụọ nwaanyị be anyị onye ọbụla bi with me n'obodo a ebe a mbi ihe a onye ọ na-bi mbụ n'obi a igwe birikwo n'ezie ọ na-ahụ na igwe anyị wụ odogwu ka ọwụ na ọ lụchara nwaanyị na mba ọ sị mba na ọ ga-adịkwa mma ka ọ larukwuo igwe imezuola ọzọ dịka ibe ya wụ igwe ole mgbe echiri gị echichi igwe a na KZN
Ole mgbe afọ echiri gị echichi a? Echiri echichi igwe na 19th March 2017. Mgbe echiri echichi igwe, ọ bụ na ịgbakọ ya ihe ama na ahọ na-anọ ma arọ ịnọ iji wee chi igwe bụ ihe a. Ọ dị mma. Igbo ụnụ ahụ nnanụ ihe awa afọ anọ, ụfọdụ na-akpọ ya ara nasị na mba na-asụ n'olu n'olu echiri igwe anyị n'ala South Africa, n'ala KZN, n'ala Durban. Mana igwe, ọ nwere otu ihe anyị chọpụtara. Ọ nwere ọgbakọ a na-akpọ ọhaneze ndị Igbo. Ama m ka gị na ha nọ na emekọ, ama m ka adịmma gị na ọhaneze ndị Igbo ka o si wee dere n'ala Durban. Biko kọwatụrụ Igbo na-ege ntị. Igbo mma mmanị, ọhaneze ndị Igbo la KwaZulu-Natal. Mụ na ọhaneze ndị Igbo nọ n'aka dị mma. Maka ihe nji wee kwuo na mụ na ọhaneze nọ n'aka dị mma bụ na echetasịrị m mgbe e bidoro ọhaneze la KwaZulu-Natal. Mmadụ dịka Chief Osadebe Ibegbu, ọbịa bụ onye kpọkọrọ ndị mmadụ ma kwa onye a na-akpọ Martin Ikeọha Mbaise na Victor Okebugwu na Mike Enebechi ejiri Balogwu wee malụ, ma Apasino bụ Ọhamadike, Chief Patrick Chukwugbo, Amara Iheme na nwata na-agụ ata, ya na Chief Ugochukwu Nnadị na Emeka Anyanwụ. Ọ bụ ndị abụ ha bụ ndị kwakọbara ọhaneze, tikwuore Ọlụchukwu Ọlimen. Ọ bụ ndị abụ ha bụ ndị kwakọbara ọhaneze. Wee mesịa wee ru na ime arọ 2007, Emeka Anyanwụ wee kpọọ m wee sị m bịa nene na ọhaneze chọrọ ka na mma adị mma ịbịa na ọhaneze ndị Igbo, maka na ịchịkọ obodo na-adị mma. Wee nsị ya oke, wee mbịa wee bụrụ ofu onye n'ime ọhaneze ndị Igbo la KwaZulu-Natal. Ọhaneze ndị Igbo na-aga gagide. O nwere oge ọ garuru Ọghasa, wee nchigata azụ wee bịa chịkọọ ọhaneze ndị Igbo n'ime aha asatọ gara aga. Wee chịkọọ ọhaneze ndị Igbo. Ọhaneze ndị Igbo wee bidokwa wee jee mitie ma ndị a na-akpọ ndị na-achịkọ ọhaneze niile gbaa gburugburu la South Africa. Afọ anyị wee banye n'akwụkwọ, anyị wee na-agakwa kagide wee ruo ka ọhaneze gbakọrọ aka. Maka na ịbịa na ọhaneze, anyị nwere mbagala obodo na-ese na isi mere ka ndị Igbo wee bụrụ ofu ọhaneze a na-ekwu ha. Ya bụ ndị Enugu steeti, Anambra, Imo, Abia, Ebonyi, Rivers steeti. Ndị a wee gbakọ wee ngwa ha n'oge eruo na mgbe anyị ga-enwe onye ya na-achịkọta omenala anyị ọnụ. Ọhaneze wee kwado ya. Ya bụ ọdịmma mụ na ọhaneze. Ọdịmma mụ na ọhaneze ebidoro nke nya. Ọ bụrụ n'elu ka efere wee bụrụ ọhaneze.
mana mgbe echisiara igwe ọ bụ ọhanaeze nyere satifiketi iji wee gosi gị na ọdịmma mụ na ha siri na nwata wee bido wee rukwa nke ịfụrụ anyị na ihe a ọdịmma ọhanaeze wute igwe anwa ka nọkwa igwe ya gazie igbo na-ahụnarụ na igwe anyị bụ igwe ozuzo igwe ezuru mee hụkwanụ ọdịmma igwe na ọhanaeze ọ kọwala ka o si wee bido na ọ bụghị ihe taa igwe ọzọ dịka ya wụ gịnị dịka gị onwe gị bụ igwe onye nnọchite anya omenala Igbo na ụmụ Igbo na KwaZulu Natal anaghị makwa na obodo anyị nọ n'ime hawo mba South Africa ala Durban ha nwekwara ndị eze ha ama m ka adịmma gị na ndị eze obodo anyị nọ n'ime ha si wee dịrị gị na ha nwekwara mmekọrịta o nwere ka adịmma gị na ha ama m ka o si wee dị biko kọwara Igbo na-ege ntị Igbo ndị ọma nji eme ọnụ dịka ihe nwanne m nwoke na-ajụ m obodo nọ n'ime ya ndị Igbo bi n'ime ya bụ KwaZulu Natal ọdịmma anyị na ha dị na mma ije ebe mmadụ ịchọba onye nwe ụlọ ka anyị bịara obodo a o nwere oge anyị nọrụ wee mkpọrọ ụmụnne m anyị wee chọba onye ndị nwe ụlọ wee chọba ndị nwe ụlọ wee ruo mgbe anyị nwetara ndị nwe ụlọ mana ọ dị mma ngị na mmadụ na-ebido ofu ụbọchị otu aka o mere ọ bụ ijiri nwayọọ na-agba nso maka bususu na mkpụkọta ahụ na-adị mma ka ị na-akpụkọta ahụ ka ọ ya emesịa mara onye bụ ngị nwa mara onye ọ bụ ọfụma ọ bịa bụ ofu n'anya mmụọ nwee mana dịka ọ siri gbata n'ụbọchị tata ọ dị mma anyị na ha ndị obodo ma KwaZulu Natal dị na mma igwe udo dịrị gị ọzọ dịka ibe ya wụ anyị o doro anya na igwe ozuzu nke na-achị ala Durban ala KwaZulu Natal na ọ ka nwụrụ izuụka ole na ole gara aga mgbe ọ dị ndụ maka anyị chọpụtara na igwe ha bụ igwe a na-akwanyere ugwu ọfụma n'obodo wụkwa na igwe nwere ikikere nke ọma n'ala South Africa gburugburu mgbe ọ dị ndụ anyị amaghị ma gị na ya na-abụ nwere mmekọrịta ma ọ ka adịmma gị na ya nke awụzi ozuzu ọha na eze ndị obodo mana ya nwe ya bụ igwe ozuzu ọha obodo a nọ n'ime ya anyị ama ka ọdịmma gị na ya na-abụ ka o si wee dịrị biko kọwatụrụ Igbo ndị ọma na-ege ntị Igbo ndị ọma na-ege ntị ala m ekelekwa ụnụ nwanne m nwoke nnọọ ajụjụ gị amaka ndewo mgbe nyanwa bụ eze na-achị obodo mgbe ọ dị ndụ ọ dị mma mụ na ya dị mma maka ọ bụ ezigbo mmadụ ka ọ bụ ọ na-akpa mmadụ ọ na-akpakwu ma ndị bịara abịa ọ bụ mmụnwa duru ndị be anyị wee chọrọ ya wee jebe wee luo oge anyị na ya bidoro ọmata ndị anyị bụ anyị nwa matakwa ya maka ọ dịghị izi ịmata ya mbụ nwoke ọ dịghị izi o nwere ndị gbagworo mbọ ha ya agba ka ha mata ya ma ọ ka ha ludebe ya nso mana ọ dị ha mfe mana mbọ niile anyị gba kpọrọ ndị Igbo mana ihe ndị Igbo na-eme na-adị mma mana anyị bụ ndị Igbo mana anyị nwa bụ ndị Igbo na anyị kwesịrị anyị kwụrụ anyị akwụsị ike mara na mgbe ọbụla anyị tụfuru ihe ahụ ejiri mara anyị na anyị ọ bụghọzi anyị nwa na anyị esigo n'ihe anyị bụ wee pụọ ewe mkpụrụ ha anyị wee chebe n'ime aha na-abụ gara aga wee jelusie ọ nabata anyị ọfụma o nwere mgbe obodo na-eme emume nke a na-akpọ omenala be ha
dịka o si wee dị n'olu oyibo a na-akpọ ya Heritage Day. Akpọkwara m ndị Igbo anyị jere, anabatara anyị ọfụma. Onye na-achị obodo bụ premier na be anyị a na-akpọ ya gọvanọ na ebe anwa n'ụbọchị anwa, anyị niile anabatara anyị ọfụma ma kene anyị dịka o kwesịrị. Wee rukwa nke ọ nwụrụ, anyị jere maka na o nwere ihe ya mbụ nwoke gwara m ụbọchị anyị jere n'obi ya. O were ihe a wee nye m n'aka. Igwe ha nyere gị ya? Igwe anwanyere m wee sị m na m were ihe a jide ya na ebe a ka mma na-eji ya ma ọ ntụkwasị ya n'ubu. Onyinye dị mkpa. Na ọ bụghị ihe eji alụ ọgụ na si ejikwana ya anụ ọgụ, kama na si jiri ya na njiri ya wee chịkọtara ya obodo anyị bụ ndị Igbo na ndị Naijiria bila KwaZulu-Natal na Naijiria wee chịkọtara ha ya ọnụ. Ọ ya ka o ji m ya wee nye nya. Mgbe ọbụla m na-eje ebe ọ na-eme mmemme, na-eji ya aga, ana m eji ya aga njiri narị ya n'aka. Ọmago na ọmụnwa, ọmago na ọbụ onye anwa o nyere ya, onye ọbụla bụ onye obodo amago na onye a bịa bụ onye Igbo anwa a na-ekwu okwu ya, a na-ekwu okwu ya nyere ya igwe eze obodo ha nyere mkpara dị otu a. Ya gazie igwe, ya gazie. Igbo ndị ọma, ọ na-ahụ na igwe anyị na-ekwu okwu ya bụ igwe mara ntọala ma na-eso usoro kwesịrị ka esoro. Ọ ya na Igbo nọ na ala Durban maọbụ ala KwaZulu-Natal eseghọ n'elu. Igbo ị na-akwụ ụgbọ na okwuchi anyị ike n'ala. Ya gazie. Igwe ọzọ dịka ibe ya wụrụ na dịka onye ọchịchị, onye nlekọta ọdịnala Igbo na ụmụ Igbo nọ n'ala KwaZulu-Natal, anyị mara nke ọma na ọ dịghị mfecha ichi mmadụ ma ọ nwere ihe ya ahụ ma ihe na-ara ahụ ma ihe mgbagwoju ya ma ihe dị aṅa ị na-ahụta n'ime ọchịchị ga site na mgbe echiri gị echichi arụ ugbu a, ma emekpa ahụ dịgasị anyị na-enweta n'etiti ụmụ Igbo ndị na-achị. Biko kọwara Igbo ndị ọma na-ege ntị. Ndewo nwanne m. Ndewo. Ihe dịkwa n'ụlọ ọchịchị adịghị ofere. Otu a ka o mere. Mana abịa a na-enwe ndị kwe na ndị ekwena. Otu a. Mana ihe dị mkpa bụ ndị kweta anụ karịa ndị na-ekwero. Ndị kweta anụ ịdị achị ha. Otu a ka o mere. Ndị na-achị bụ ndị yiri ekweta. Otu a ka o mere. Ọ ndị jiri ekweta ka a na-achị achị, maka ha ya agbagharịgide na ha ekweta, agbagharịgide na ha ekweta, agbagharịgide na ha ekweta, aha na-aga ha ka na-agbagharị na ha ekweta. So ịfụọla ha nwala agbagharị na-ebu ndị a na-achị achị. Otu a ka o mere. So etu ọnwa ka ọ dị na ndị n'ọchịchị adịghị mfe n'ime ihe dị n'igwe. Ihe dị n'igwe siri ike. O siri ike. Kọwara Igbo. Ihe nji wee sị gị na o siri ike bụ na ị ya na-agbakọ mma onye iro gị ma ya bụrụ na udo dị. Ije na-agbakọ mma onye jụrụ gị nke onye ngịrị akwụkata nke nya ọ jụghị nke nya, ị ya na-agbakọ ya ma ya bụrụ na udo dị. Ọnọdụ gị asị igwe bụ ka udo dị n'obodo, maka igwe adịghị abụ onye mmesa. So ya nwa bụ ihe wee bụrụ nnukwu ibu nyelu. Enwekwara ndị igwe a na-agụ agụọ mana ọ fụghọzi ụzọ ya esi wee ya abụrụ ya mbụ igwe abụrụ, maka na ikekwa ọ maghị ebe o ya esi wee ya ebido. Mana mgbe i bidosialụ ma mgbe e bidosialụ n'aka gị, o wee fụzie na enweziri ebe a na-ejezi, o wee gụba ya. Mana ihe m na-agwa ụmụ Igbo bụ na anyị yi akaba ahụ na isi ala adịghị atọ ebe a kpọrọ ya. Otu a ka o mere. Onye anwa bụ igwe ma onye anwa bụ onye ọchịchị, anyị aka na-esi ya na-achịgodi anyị mgbe oge agabiga
onye ya bụkwa igwe abụrụ igwe, onye ya bụ onye ọchịchị abụrụ onye ọchịchị. So na ọchịchị adịrọ mfe. Ofecha ma ọlị ikwesịgo. E nwere ndị iyi anabata maka na ị kwesịrị iyi anabata ha ka udo na-achị. Ma ọ bụrụ na ị bụ onye ọchịchị ị kwesịghị ịnabata ya. Nwee ihe na-eme ya ka ọ bụrụ na udo dị n'obodo ị nọ na ya. Igwe birikwo. Ị na-akpọrọ anyị nkume n'elu ntụ ka o si ada, ka o si atọkwanụ. N'ezie anyị na-ahụpụta ihe eji wee chie gị igwe ọchịchị gị dị mma, chere gawa. Ọzọ dị ka ibe ya wụ igwe, ọ dị ọgbakọ anyị chọpụtara na-akpọ ọgbakọ ndị nze na ọzọ n'ala South Africa. Amaghị m ma ibukwa otu onye n'ime ọgbakọ dị otu a. Na ndị nze na ọzọ na South Africa n'ihu Chukwu na ihu mmadụ afamadị ya n'akwụkwọ ha. Ihe mere na afamadị ya n'akwụkwọ ha, okwu ya tere aka. Ọ ya bụ okwu ụbọchị ọzọ. Udo igwe. Mana ọ bụghị na ajụrụ m nze na ọzọ, mba. Mana ajụghị m nze na ọzọ. Mana okwu dị na nze na ọzọ o tere aka, ọ bụrụ ihe mma akara iwu n'ụbọchị tata. Igwe kwuchala esi ka ọ bụrụ okwu a ga-ekwu ụbọchị ọzọ. Udo dị igwe ọzọ dị ka ibe ya wụ, ọ bụrụ na ele anya n'obodo anyị nọ n'ime ya bụ ala South Africa, karịsịa n'ala Durban ka anyị nọ n'ime ya, ọ dị mkpagbu dịgasị aṅaa ndị Igbo na-adị enweta, karịsịa ụmụ Naijiria, mana ọ dịka ọkasị njọ ụmụ Igbo maka Igbo ndị na-apụ mba. Ilekwa n'anya asị Naijiria n'ala South Africa maọbụ n'ala Durban, ọwụ ime Igbo. Ọ dị mkpagbu dịgasị aṅaa, ihe otiti dịgasị aṅaa ndị Igbo na-enweta na obodo anyị nọ n'ime ya, ke ndị oyibo na-akpọ xenophobic attack ka anyị na-adị enweta ugboro ole na ole. Ọwụ na ịgụ ọnụ, ọ gịnị ka ị chere butere ọnọdụ dị otu a? Nnọọ nwanne m. Nnọọ Igwe. Ka m saa gị ya na mfe ebe o ya ekwe onye ọbụla nghọta. Anyị ji aka anyị na-eme ihe na-eme anyị. Kọwara anyị Igwe. Nke izizi bụ na ndị anyị nọ na be ha amaghọ ndị anyị bụ. Nke ịbụa bụ ya bụ ihe anwa ndị Igbo na-atụ n'ilu na-asị na Igbo enweghị eze. Maka na ndị nchịkọ nọdị, ndị ntisa anọdị. Ọ ya bụ nsogbu ndị Naijiria na ndị Igbo na-enwe na mba, were ekwute na mba nke efuru anyị nọ n'ime ya bụ South Africa. Obodo anyị nọ n'ime ya nwere iwu obodo ọbụla ibiri ha na n'ime obodo anwa, iwu anwa so wee jide gị. Otu aka mere. And iyi ekweta na iwu obodo nke nwa na-ejide iche. Ọzọ dị ka ibie wee bụrụ na ndị Igbo ma ndị Naijiria na ndị anyị bi na be ha mara ndị anyị bụ. Ihe ọ dị ka ya bụ ebighị na be mmadụ, ma onye nwe ụlọ amaghị onye bụ, ma ọ pụta n'ụtụtụ ọ gafere gị jebe ebe ọ na-eje, o jesịa anata ọ gafere gị, ọ naba, o jesịa ọ na-apụ ọ gafere gị, o jesịa anata, mana ọ maghị onye bi na biya. Ebe ndị Igbo ya esi were ya ama na ebe anyị nọ na dịka a na-eji mma na egbe na ihe niile achụ ha ọsọ n'iro na streeti ebe ha na-emesi bizines, ebe ha na-agba mbọ, bụ mma o so n'ofu ihe a m gụrụ gị mere anyị ji wee jebe iji ịfụ eze na-achị obodo. Maka ịbịa n'obodo a enwere ndị a na-akpọ chief. Ha nwere ya dịka enwere ya na be anyị. Ha nwere ndunas ya bụ ndị na-afụ maka ndị nọ na hostel
bụ ndị chief na-afụsị other place ebe ọbụla. ị bịa na be anyị enwere ndị ichie, nwere ndị ogbuehi, nwere ndị eze amaala. then ma ndị a ama ha ndị anyị bụ. so na nnukwu ọrụ dịka ejuburu m na mbụ, nnukwu ọrụ dị n'ihu. mana ọ bụ ya mbụ ọrụ dịka anyị bụ ndị Igbo, Chineke na-emere anyị ihe niile. ndị bụ ndị Igbo ma ndị Naịjirịa kwesịrị ịkwụnye anyị n'azụ, maka ụfọdụ mgbe a na-ahapụ ya asị na ọ bụ ihe m ka ọ bụ. ma ọ bụrụ na a na-akwụnye n'azụ, obodo ya ama na mba na ihe a bụ nda na ọ bụrụ ihe na obodo ama na-afụkwa ya etu ọnwa ha si afụ na ihe a dị ka ihe igwe agba ogidi na ezinụlọ ya. obodo afụkwa ya etu ahụ, obodo fụrụ ya lọọ ha nwa. so mgbe ọbụla ndu na ndị chief bidoro mara ndị anyị bụ, maka ndị a na-apụta eji mma achụ ha ọsọ la street, nwere ndị ha nwa nọ n'aka, enwere ndị ma ha nọ, enwere ndị la kontrolu ha, na enwere ndị ya asị ha ngwa aka nyọ unu ejekwula ebe ahụ. ọ bụ na etu ụmụnna ihe a nsị ụmụnna moto ọbụla gbafere n'ilo be m ebe a na aya amụ ya okwute, ụmụ na ama moto nwe okwute. ma nsị ha mba na okwute na ama moto adịrọ mma, kwụsị na ịma moto okwute, ha kwụsị ịma moto okwute. ọ bịa bụ ihe ya ebi okwu. Igwe, dịka ị tụrụ o nwere okwu ole na ole ka isi wee kpata ya aka. mụ onwe m gara ama m na ọ ga-amasịkwa Igbo na-ege ntị ka ịkọwa okwu ahụ ọfụma ka anyị ghọta. isi na nke mbụ na ọwụ Igbo, ọwụ anyị onwe anyị na-eme ihe na-eme anyị. n'ihi gịnị? na ndị anyị bịara be ha ama ndị anyị wụ. Igwe, achọrọ m ka ịkọwa tụrụ anyị ebe ahụ, gwakwana anyị ihe anyị nwere ike ime, ụzọ anyị nwere ike isi wee mee ka obodo mara ndị anyị wụ, ka enwe ike wezụga ọnọdụ nke mgbe ọbụla ọgụ na mgbe egbu ịla ndị akụ na ụba ụmụ Igbo n'iyi. biko Igwe, anyị chọrọ ịnụ olu gị na banyere ọnọdụ a. o nwere mbọ anyị na-agba, mbọ anwa anyị na-agba, anyị gbasịa ya mbọ anyị ya bụ ndị obodo maalụ na anyị nọ na be ha ọfụma bụ anyị ibinye aka n'akwụkwọ, ebinyesi aka n'akwụkwọ anwa, ndị niile ama bụ ndị chief wee kwekọrịta wee sị mba na ndị a na anyị amatago ndị ha bụ. anyị na-agba mbọ ya, anyị nọ n'elu ya. ya gazie Igwe. mụ na ndị ọha na eze na-agba ya mbọ nọ na South Africa, na ndị ọha na eze nọ na KwaZulu Natal, na ndị a na-akpọ ndị Supreme Eze Council KwaZulu Natal na-agba ya mbọ. na ndị Supreme Eze Council a bụ ndị nọ n'okpuru m dịka ndị ichie na ndị ogbuehi. ha nwa anyị niile na-agba ya mbọ iji wee mee ka ya mbụ ihe ndị anwa nwee ike wee kwụsị. Igwe, n'ezie anyị ga-asị Igbo sị eme ngwa mehọrọ dachi, sị ka unu na-emesido unu mee na ọsịsọ, maka na ihe erika. mana ọ bụ na ị na-anya eji afụ na mgbe ya mbụ ihe bidosịrị anyị jiri jefu ya mbụ igwe anwụrụ anwụ, na ya mbụ ihe dajụrụ. otu a ka o mere, o wee eziokwu. wee elu mgbe Igwe nọ n'ụlọ ọgwụ, mgbe Igwe na-aya ahụ nọ n'ụlọ ọgwụ, ya bụ mgbe nke a efuru mere ụbọchị ala malitere. mana nke anyị bidoro kịta ya bịa n'isi ngwụdebe ise. Igwe, ọzọ dịka ibe ya abụrụ dịka onye nchekwa ụmụ Igbo na ọdịnala na omenala Igbo na mba KwaZulu Natal. Olee ndụmọdụ dị anyị nwere ike inye ụmụ Igbo ndị na-achị banyere otu a ga-esi wee bie ndụ
ịgbanarị ụmụ ọnwa dịgasị otu a ama ma nwere ndụmọdụ nwere ike inye ụmụ Igbo banyere ọnọdụ dị otu a? Ihe mụnwa nwere ịgwa ụmụ Igbo bụ na nke izizi na ndị Igbo na-atụ ilu na-asị na ọ na-eme nwanne onye na-agba aja egwu ọkụ iko a na-akọ nwanne ya. Otu a ka o mere. Ndị Igbo ewerele ebumnobi na onye ọbụla bịara South Africa dịka ọrụ oyibo na ọ ya na-akwụ n'ilo. Mana mụnwa na-asị mba na ịkwụ n'ilo abụrụ ya bụ ezigbo ya, maka na iro anyị na-akwụ ịkpọghere ahịa na ya. Ekwukọtago m okwu si onye ọbụla pụọ n'iro, ịkwụ n'iro ya maka ndị na-akwụ n'iro agba mbọ, na-akwụ n'iro sị na ha na-agba mbọ. Adịrị agbata ihe eji abụ ọgaranya na iro. Ihe a na-agbata na ihe n'iro bụ okwu na ụka. Ejiri agbata ndị uwe ojii ịgbata ya ọnwụ ike. O nweghị ihe a na-agbata na n'iro. A na-agbatakwu ya ọya nwaanyị, a na-agbata ya n'iro. So and ọ bụ ya bụ ihe ndị anwa butere afọ ọjọọ a na-akpọ ndị Igbo ma ndị Naịjirịa. Mana inekwa anya ịfụ na bụ ndị Naịjirịa niile, maka ịpụọ la street ịya afọ ya ndị Yoruba na-akwụ n'iro. Ọkwa ndị Igbo. Ọ bụ ndị Igbo. Igbo zuru mba. So kedu ihe a na-akwụ n'iro? Kedu ihe a na-achọ n'iro? Akwanyi nwere ndị Pakistan n'obodo a. Otu a ka o mere. Mba dị iche iche. Akwanyi nwere mba dị iche iche n'obodo a. Otu a ka o mere. Ọ bụla iro ka ha na-abụ. Mba. Ole na ihe nke anyị ji wee dị iche. Na ihe mụnwa na-ekwu bụ na onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịpụ n'iro, baa n'ụlọ jee chọọ ofu ihe ọ ji na-eme. Enweghị ihe a na-agbata n'iro. Igwe ya gazie. Igbo na-anọ na ndụmọdụ Igwe na-enye ụmụ Igbo nọ na mba si ndị na Igwe ka isi wee kpọọ ya okwu ahụ tọrọ m ụtọ nke ọma, si na akụ na ụba dị agbata ya na n'iro kama n'okwu na ụka. Ya wụ onye ọbụla baa n'ụlọ mee gịnị chọọ ihe dịgasị anya ọ ga na-eme ịgbara okwu n'ụka ọsọ. Igwe nke ahụ ọ bara nke ọma ma onwe m ọ bara m na ntị. Amakwa m na Igbo ndị na-ege ntị na ha na-amụta ihe banyere ya. Ọzọ abụrụ Igwe dịka onye nchekwa ụmụ Igbo, ile anyị ga-ahụ na ọtụtụ ụmụ Igbo nọ na mba lụrụ ụmụ nwaanyị mba, dịka gị onwe gị sokwe bụrụ otu n'ime ha. Ọ nwekwara na ihe ị mere mgbe ị na-akọwa onwe gị nke ọma isi na ịlụrụ nwaanyị mba kpọrọkwa ya laruo Igbo, ya wụ omenala Igbo. Mana ile anyị nwere ọtụtụ ụmụnne anyị ndị Igbo lụsịrị nwaanyị mba adịghị akpọ ha ala Igbo, maọbụ ndị mụgasịrị ụmụ na mba adịghị akpọ ha ala Igbo. Biko nwere ndụmọdụ ma okwu dị anyị nwere ike ịgwatụ ụmụ Igbo ndị lụrụ nwaanyị mba maọbụ mụọ ụmụ na mba tọrọ na mba? Nwere ndụmọdụ nwere ike ma okwu dị anyị ike ịgwa ụmụ Igbo banyere ọnọdụ dị otu a? Dịka o siri were gbatakwụla ụbọchị taa, amaghị nna ndụ nọ na South Africa ka mma ebi ya. Etu ọnwa ka ọ dị, mana ụmụ nke m mụrụ amụ onwe ebe ha ga-ebi echi amaghị m. Ha nwere ike ụfọdụ ebirila US, nwere ike ụfọdụ ebirila London, nwere ike ụfọdụ ebirila Nigeria, nwere ike ụfọdụ ebiri obodo a. Nna m mụrụ m amụ ama akọwata nwa obodo m ma ebinwu. Mana ọ na-adị mma nwaanyị na-anọ ime obodo isi ma biri n'obodo ahụ. Ọ na-adịkwa mma ụmụ gị ịna obodo isi ma mara dịka omenala obodo isi na ya si wee pụta si wee kwụrụ. Maka onweghị onye mụọ isi ya bụ eze echi. Otu a ka ọ mere. Ọ bụrụ na nne ha ama na ebe isi ka ezi ka ụmụ ya esi wee ya ama ebe isi. Adịghị m asịkwa onye nụrụ nwaanyị obodo ya chụbiga iro ya lụrụ nwaanyị be anyị mba.
mana ugwu bụ nkwanyere nwaanyị ji wee nweta ibe ya. Otu a. onye mụtara nwa kpọla nwa ya ebe o si ka nwa ya mara ebe o si. Onye ji nwaanyị kpọla nwunye ya ebe o si. Maka ụfọdụ mgbe akpọla gị nwunye gị ebe isi na-ebute mkparị. Ọ dịka onwe ebe isi. Ọ dịka ya sị na o nwere ebe isi. Mgbe izu na mba anyị bịara obodo a, ihe a na-ekwu ọbụla ndị obodo a na-ekwu ọbụla ndị bịara abịala iri anụ mmadụ. O wee digide wee rụzie nke ndị obodo bịa bebazie na be anyị. Ha rio na be anyị adịghị iri anụ mmadụ. And kịta ha amatala na ndị be anyị adịghị eri anụ mmadụ. And ha amatakwa na ndị a nwere ebe ha si. Ugwu adị. Ugwu ewerela adị. Ugwu adị. So ọ ya bụ ihe mụnwa nwere ịsagara nke a. Igwe ịsatara ya nke ọma, ndụmọdụ gị bakwara na ntị nke ọma. Mana ọzọ banyere okwu a bụrụ ile anyị hụ na a sị na omenala mba niile bụ ugwu ha. Otu omenala dị mkpa n'ime mba niile bụ asụsụ mba ọbụla na-asụ. Dịka ile anya ndị agbata obi anyị wụ ndị ofe mmanụ. Onye ofe mmanụ hụ nwanne ya n'ụzọ, o were asụsụ ha kelee nwanne ya. Onye ugwu ahụ nwanne ya n'ụzọ, o were asụsụ ndị ugwu kelee nwanne ya. Mana onye Igbo hụ nwanne ya n'ụzọ, o were asụsụ ndị mba ọzọ ma asụsụ ndị ọcha. Ihe nwanne gị onye hapụ gị n'ọnụ bụ ha afa. Ịhụ na ọ wụrụ na gịnị adị ma kpọọ ya n'ọwụ adịghị akwalite, ejighị omenala wee kpọrọ ihe. Karịsịa ụmụ anyị na-amụ na mba, ọtụtụ n'ime ha anaghị anọ asụsụ Igbo anyị si wee bata. Mana onye ofe mmanụ mmụọ nwa na mba maọbụ onye ugwu, ị ga-ahụ ụmụ ya ga na-asụ asụsụ nna ha. Mana ụmụ Igbo ọ dịghị otu ahụ. Ele ndụmọdụ nwere ike ịdọ ụmụ Igbo banyere ọnọdụ dị otu ime ka asụsụ anyị, asụsụ Igbo kwudosie ike ma n'ebe ụmụ anyị mụgasịrị na mba. Ele ndụmọdụ nwere ike ịdọ ụmụ Igbo banyere ọnọdụ a? Ndewo nwanne m. Ndewo. N'uche nke mụnwa, a sị na-eme amụta nwa amụta ibi ya. Otu a ka o mere. Mgbe gboo anyị adịghị asụ Igbo. Otu a. Mana enwere ihe mere ka ụmụ Igbo were gbasasịa were bụrụ ndị jisiri ụfọdụ ihe dịsị iche iche wee tisie na ndụ anyị. Ngwere gị ihe ọ bụ. Kọwara anyị akwa ya ka kwedoro ebe a Igwe. Afụfụ la mkpagbu ka a na-akpagbu ụmụ Igbo. Ka a na-akpagbu ụmụ Igbo. Ụmụ Igbo jiri mkpagbu na afụfụ wee gbasasịa n'ime ọhịa dịsị iche n'iche, n'ụzọ dịsị iche n'iche, wee nezie emezi onye na-asụ nke a nwanne ya na-asụ nke ọzọ. Ọ bụ afụfụ. Mana n'ime ọnọdụ a, ele ihe nwere ike ime ka asụsụ anyị ahụ guzosie ike ka ọ ghara igwu mmiri dịka anyị hụrụ na-egwu? Ihe anyị emere ya bụ n'ime ụmụazị anyị na-amụtasịrị, ndị nke mma na ha nwere ebe ha si, ndị nke mma ụdịrị ihe a mba ndị mmadụ na-agbagasị na mba ụwa dị iche iche iji wee na-eme ka ọdịnala anyị, omenala anyị wee pụta ife. Ụfọdụ nwere ike, ụfọdụ a na-emepekwa ụmụ ihe akwụkwọ ebe anya na-akụziri ụmụ anyị akwụkwọ oyibo n'asụsụ Igbo, n'omenala Igbo. Ụfọdụ abịakwa maka ihe niile a na-agụta ya asụta ya n'oyibo. Otu a ka o mere. Ọ bụghị ihe niile ka a na-akụziri nwata akụziri. Ka bụ eziokwu. E nwere ihe ya eme ndị okenye na-eme, ịnọ ị na-ene anya efu ihe a na-eme, efu ka esi eme ya, ịmụta ka esi eme ya. Ajụ eji ikwuo na ịma ka esi eme ya na ịnọ mgbe ọ na-eme. Dịka m na-agwa gị na nna bụ nwa ebule m na enwere ihe ọ na-eme mgbe ọ bụ ọlụ ọha. Dịka kọlchọ Igbo siri were dị.
and abịa abụ m ụmụazị mgbe anwa nnọdụ na-anya na-amụtasị ụfọdụ ụmụ ihe ndị a na-eme ọ bụghị dibịa ka ọ bụ mana ana m amụtasị ụmụ ihe n'ime ya ọ ka ọ dị. Igwe ị na-akọwa na ọ na-adị mma ka a na-akpọrọ ụmụ anyị ka a na-akpọdata ha nso akpọla ha Igbo, ma ndị nke bịara ọrụ oyibo a na-akpọdata ha nso, mana ndị a na-agwa gị bụ ụmụ Igbo ị na-akpọdata ha nso anaghị agba elu elu, mana ọkwa ifuru anya ifuru dị ihe ọ bụ anya bụ ya bụ nka inwe anya inwe nka ọwa asụsụ Igbo. Igwe na-atụfughị oge ikwutere ya nke ọma dịka ndụmọdụ nyekwara ebe ahụ metụrụ bara m na ntị ise na ọ ga-adịkwa mma ka emepe ebe ụlọ mmụta ebe a ga na-akụzi ihe dịka ụmụ asụsụ Igbo na omenala Igbo. Ọ dịkwa mma nke ọma ya maara nke ọma na ị ga-akwadokwa ọnọdụ dị otu a na Durban, maka ọ dịkwa ụmụ Igbo amụgasịrị na Durban anyị nọ n'ime ya ga-adịkwa mma ka ha bajusi ụlọ akwụkwọ dị otu ahụ na-amụtakwa isi ịhụ nwanne gị ma ọ hụ nwa gị isi ya bịa ọma na nna ya si ya bịa. Udo dịrị gị Igwe. Ọzọ abụrụ Igwe dịka ochie eze ga si wee dịrị, ọchịchị ga si wee dịrị, anyị mara nke ọma na ọ dị ọchịchị Igwe ndị a na-eme Igwe echicha oji aka ya họpụta onye ga-anọchi anya ya, nwekwana ebe a na-eme Igwe echicha ndị chere na ururu ha dịka i kwuru na ọchịchị ga nkwere ndị ọ na-amasị. Amaghị m ka esi eme ọnọdụ a na KwaZulu Natal a, ọ bụ ichicha iji aka họpụta onye ga-anọchi anya gị ka ọ bụ mgbe ichichara onye chere na o ruru apụta zọọ ya ka ọ bụ mgbe oge ahụ ruru Igbo ejikwa aka họpụta onye ga-echekwa ha. Amaghị m ka esi eme ya bụ ọnọdụ na KwaZulu Natal anyị nọ n'ime ya bụ obodo ka ị na-elekọta anya ya. Ndewo nwanne m. Ndewo Igwe. Ya mbụ ajụ ị na-ajụ m karịrị m nwanyị na-ajụ ya agaghị m asị ya ihe m jiri gwa gị na ma amasị ya bụ na n'uche nke mụnwa asị m na ọ bụ na nwụsịa ma asị m na m kpọọ ụmụ m jụọ ha sị ya ihe dị n'igwe ụnụ achọrọ ya, eme ihe mma asị ha mụnwa ya asị ha mba na ihe dị n'igwe siri ike maka na ihe ya na-agbakọ ihe ya na-ewepụ erika. Ọ bụrụkwara na dịka onye nnọchi anya maha asawoghị ya mba maha asawoghị ajụ anyị sara ejụrụ maha asanwu ya na ọ sị na ọ gaghị asanwu ya ugbu a. Anyị ga-asị ka ọ dịkwa mgbe ọzọ maka na ajụjụ ahụ dị ezigbote mkpa. Ọ dị ezigbote mkpa maka echi. Igwe si ya dị mgbe ọzọ. Igwe ọzọ dịka ibe ya bụrụ ọ dị ji mara ndị Igbo dịka ụmụ omenala Igbo dịgasị aṅaa. Ụfọdụ na-akpọ ya, ụfọdụ na-eri ji, ụfọdụ na-akpọ ịwa akwa, ụfọdụ na-emenwu gasị ọtụtụ, ụfọdụ na-agba mmanwụ, ụfọdụ na ọtụtụ mmemme dịgasị aṅaa Igbo na-eme bụ eji mara ndị Igbo. Amaghị m ma ọ dị mmemme dị otu a ka a na-eme na KwaZulu Natal igosi n'ezie na ụmụ Igbo nọkwa na KwaZulu Natal. Eziokwu ya mbụ mmemme niile a egwuru eji wee mara ndị Igbo ana m emesị ha niile n'ime aha ọbụla anyị na-eme ya. A na-emekwana ya na palasị ya maka na ọmụnwa ka ọ dị n'aka. Mgbe oge ya ruo ana m akpọku Igbo abịa eme ya mbụ emume dịka esi eme ya na be anyị ebe anyị si etu ọnwa ka anyị si eme ya n'ime arụ ọbụla. Enweghị nke anyị na-agalụ
maka na anyị na-eme mmemme ịwa ji, anyị na-eme mmemme ịgụ arọ. Ịgụ arọ anwa enwere ụfọdụ na-akpụ ya na be anyị, enwere ụfọdụ na-akpụ ya ịtụ nzu, nwere n'ụlọ ebe nsi anyị nwesịrị ma anyị na-eme ihe a na-akpọ ịgba odi, na-eme ihe a na-akpọ emume uche ụmụazị. So ihe niile ndị anyị na-eme gbadi ya. Ịtụ nzu anyị na-atụ nzu, ya bụ ịgụ arọ. So ịwa ji, anyị na-eme ihe ịwa ji ma oge ya lụrụ. Igbo niile na-apụta, a na-awa ji na palasi ya. Igwe ọzọ ị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Ya gazie nwanne m. Igbo na-ahụ na nke ọma dịka igwe anyị si wee kọwaa na emume ndị dịgasị otu a ka eji mara Igbo n'ala Igbo, na a na-emegasị ya na mba KwaZulu-Natal, karịsịa na obie igwe anyị nọ n'ime ya, na a na-eme ya igosi n'ezie na igwe anyị bụ igwe Agbogidi nke mbụ na KwaZulu-Natal, na ọ bụ igwe mara ntọala ma na-esochi ntọala ike. Igwe ga-adịkwa ka echi, ị ga-adị ka echi igwe, ị ga-adị ka echi, ị ga-adị ka echi igwe. Igwe na ọzọ abụrụ, ọ bụrụ na ile anya nke ọma dịka nwa afọ Igbo onye na-anọchikwa anya ụmụ Igbo na mba, ị ga-ahụ na ọtụtụ ụmụ Igbo nwere akwa na-ebe n'ala Naịjirịa ka anyị si pụta n'ime ya. Ọtụtụ na-asị na a na-akpagide ha, ọtụtụ na-asị na ọ na-adị mma ka Igbo nwere onwe ha. Igwe n'anya nke gị dịka onye nnọchikwa anya ụmụ Igbo nọ na mba, o nwere ihe nwere ike ikwu banyere ọnọdụ ụmụ Igbo na ala Naịjirịa ka anyị si pụta n'ime ya? O nwere ofu ihe m chọrọ ịlụtụ aka. Ọ bụ na achọrọ m iji be m wee maa atụ. Ọ bụ na ụmụ m na ha dị enweta ihe ha chọrọ n'aka m, adịa m akpatara ha nri, adịa m enye ha mmiri ọṅụṅụ, adịa m enyekwa ha ụgbọala nke ya ebugharị ha ma buje ha ebe ha chọrọ ije, adịa m enyekwa ha ezigbo ụlọ akwụkwọ. Ọ sị na ya na-eje akwụkwọ, ọ pụọ ya ejezi akwụkwọ chọba ọrụ ebe ọ ya achọta ego ya eji wee ya enye onwe ya nri maka ndị eziga ya. Ọ bụ na nri ka ọ ya na-enweta n'ụlọ, ọ pụọ chọba ebe o ya eri nri, ebe ọ bụla e nyere ya nri ọ nara nri ya rie maka ndị enye ya nri n'ụlọ. Ọ bịa bụ ọnọdụ ndị Igbo fụrụ onwe ha n'ụbọchị taa. And ọ bụkwa na ya bụ ihe butere na ụmụ Igbo si mba ka ha nwere onwe ha. Ị bịakwanụ, ndị anwa adịghị enye nri, ndị anwa alaghị enye akwụkwọ, etighi n'ụlọ akwụkwọ, ndị enwe ha ọnọdụ nke a na-enye ha. Eziokwu na Naịjirịa ha nwa ka aka egbu bụ ofu ndị ahụ a na oke ruru ha na-adị enye oke ruru ha ihe a na-eketaziwa ọnwụ ike. Ha nwa ka ejiri ọnwụ ike wee na-echiri ọjị kwada. Ndị na-achị ha achị ha wee sokwuo n'ime ndị na-achị ha. Ha nwa esokwughị n'ime ndị na-achị ha. Ọ bụrụ na ịchọ ịbụ sekuriti onye nche na be nna, ọ mụnwa ka ị ga-ewere ọrụ nche na be nna. Otu a maka gị onye maara ala. Maka mụnwa bụ onye maara ala. Ịkpọrọ okwu ahụ. Ọ bụ nche onye nche, nje kpọta onye nche onye mba ọzọ, onye ugwu, ọ bịa chebere m ala Igbo. Onyere nsogbu. Dịka obodo anyị nọ n'ime ya si were dị, ịda iwu obodo a bụrụ onye obodo, ịda iwu obodo n'izizi ewee gị na ịmaghị ihe ị na-eme.
ịda ya nke ịbụa enyeghị iwu ya egosi gị na nke izi ahụ ị dara asị gị naba na asị ha gị laba maka na amaghọ na ọ bụ iwu ka ị dara ọ na-eme ihe ị na-eme maka na ọ na-ịma ihe ị na-eme na kịta na ịma ihe ị na-eme na ọ bụrụ ma uche m na mma asị na Igbo na-enwe ndidi and mgbe ọbụla mmadụ nwebe ndidi nwegide ndidi nwebe ndidi inutobe ya n'ahụ aja obido zọba onwe ya ọkwa ya bụ ọnọdụ Igbo fụrụ onwe ha n'ụbọchị taa so na Igbo na-azọ onwe ha maka na enwekarịala ndidi ha ya na-azọ onwe ha maka onye ọbụla na-akpagbu akpagbu na-azọ onwe ya otu aka o mere so ha zọbazie onwe ha ebe ha zụtara onwe ha ewere ha were mana igwe o nwekwara na ndụmọdụ nwere ike ịdọ ụmụ Igbo banyere ọnọdụ dị otu a ka ya esi wee zọọ ya wụ ndọrọndọrọ nwere onwe ka ọ dị mma. O nwere ndụmọdụ nwere ike ịdọ ụmụ Igbo banyere ya bụ ọnọdụ? okwe mana nwere onwe a na o nwere onye ji ya n'aka. Kọwara anyị igwe. O nwere onye ọ dị n'aka. Kọwara anyị. Nwere onwe nwere ndị ọ dị n'aka. Nwere onwe bụ ndị IPOB na the leader Nnamdi Kalu. Ọ ha na-eme nwere onwe. Ha mebi ya ọ dị mma. Ọ bụkwanụ na ndị Igbo bụ ndị na-achị anyị achị si mba na ha ihe anyị chọrọ bụ ka anyị jiri aka anyị rọpụ ka ndị obodo anyị siri na ya pụta ka anyị so bụrụkwana ofu ndị na ndị na-achị emekwa ya etu anwa. Ọ dịkwa mma. Ọ dịkwa mma mana onye ga-ekwetakwa ka eme ya etu anwa ka o wee bụrụ ihe ya aga n'iru. So na egwu ya mbụ ihe egwu dị na ya. Nke mbụ na isi na ọ bụrụ na ekwere ka Igbo nwere onwe ha na ọ dị mma. Ọ dị mma. Ma ọ bụkwara na ha si na Igbo ngwa bịanụ kunu soro na ndị na-achị achị na ya nwunye dịkwa mma. Mana dịka m jụrụ na mbụ, Igwe nwekwara na onye dịka ndụmọdụ dị aṅaa dịka otu onye n'ime ndị na-echekwa ụmụ Igbo n'omenala Igbo. O nwere ndụmọdụ dị aṅaa nwere ike ịdọ ya wụ ụmụ Igbo ndị ị na-echekwa banyere ya wụ ndọrọ ndọrọ nwere onwe? Amaghị m ka a ga-esi nwee ike wee mee ya ọ dịkwa mana uche aka nke gị. Ọ dịghị n'aka. Ọ dịghị gị n'aka. Ọ bụ na ọ dị n'aka m kwuo ka ya esi ya eme mana ọ dịghị n'aka. O nwere ndị ọ dị n'aka. Ị na-akọwa na ya bụ ndị ọ dị n'aka, ya bụ ndị ọnụ na-eru n'okwu na ha mee ya ka ọ dị mma. Igwe ya gazie. Igbo ndị ọma na-ege ntị, unu ahụnanụ ka anyị si wee jee taa nụkwanụ akpịrị okwu ya bụ Igwe Agbogidi 1 nke izizi na KZN. Unu ahụ na akpịrị okwu ya hụkwa n'ezie na ya wụ onye isi, onye ọchịchị, onye ndu na onye nchekwa ụmụ Igbo na omenala Igbo, na ihe ọ na-eme doro ya anya, na ọchịchị ya doro ya anya. Igwe ọzọ anyị si na ị ga-adị. Igbo ndị ọma na-ege ntị, unu ahụ na nke ọma na ọ na-adị mma ịkwado omenala Igbo na asụsụ Igbo n'agbanyeghị ebe ọbụla ị nwetara onwe gị, na mba ọbụla ị nwetara onwe gị, ebe ọbụla ị na-aga, i were ejimara Igbo na-aga, i were asụsụ Igbo na-aga, i were ntọala Igbo na-aga, maka ya bụ ihe bụ ejimara anyị. Ile anya ihu na Igbo bụ ugwu mba. O nweghị ụfọdụ ndị na-asị ebe ọbụla ị gara aga hụ gị onye Igbo gị gbawakwa ọsọ. Anabịara m laa ya hụ na ọwa eziokwu dịka Igwe kọwara n'ụbọchị nke taa. Ya bụ na ebe ọbụla nwa afọ Igbo nwetara onwe ya, ya kwụrụ n'ụzọ ziri ezi, kwụwa aka ya ọtọ, ya jisie ike na-eme ihe na-aba n'anya ihe ga-eme ka o si na nsogbu dịgasị aṅaa were pụọ, karịsịa dịka ụmụ Igbo na-enweta na mba anyị nwetara onwe anyị. Ọtụtụ ndị nọ n'iro nsogbu anyị na-enwe. Igwe na-akọwara anyị tasị na ọ dị mma
ka ụmụ Igbo si n'iro bụkene bata n'ụlọ chọọ ihe ọzọ dị mma nke obodo na-akwagide site n'ụzọ a na anyị ga-enweta ihe anyị na-achọ na obodo anyị nọ n'ime ya. Ọzọ abụrụ dịka rụtara aka so ụmụ Igbo nọ na mba karịsịa ndị lụrụ nwaanyị mba ndị mụrụ ụmụ na mba jisie n'ike ka anyị na-akpọlata ha ala Igbo ka a na-ama omenala Igbo na-ama ntọala Igbo n'ihi na oyibo bịakwara na-abịa ya bụ bekee ọ bịakwara na-abịa na ọ ga-alakwa n'ala mana asụsụ mmadụ bụ asụsụ ya. Biko nụ Igbo nọ na mba Igbo n'ebe dị iche iche ka anyị jisi ike ebe ọbụla anyị nwetara onwe anyị ka anyị na-akwado omenala Igbo na-akwado asụsụ Igbo nke ọma nke ọma. Ọzọ abụrụkwanụ ọ dịkwa mma Igbo nọ na mba ebe ọbụla gị bụ nwa afọ Igbo nwetara onwe gị jisie ike banye n'ọgbakọ ụmụ Igbo nọ n'ihi na asị ngwere hapụ ka osisi aka akpara ya. Nke a bụ ilu mụtara nke ọma nke ọma na azịza nọrọkwanụ n'ubu adịghị agbaji ya agbaji. Ya bụrụ ụmụ Igbo ebe ọbụla ị nwetara onwe gị jisie ike nọrọ na ọgbakọ ụmụ Igbo nọ. Site n'ụzọ a ọ ga-eme ka nwanne mara nwanne ya ka omenala Igbo na ntọala Igbo guzosie ike. Ọzọ aha bụ Maazị Kingsley Obio. Anyị na-ewetara ụnụ mmemme a site na HTV nke nọ na ngalaba Durban na mpaghara KwaZulu-Natal n'ala South Africa. Aha mmemme a bụkwa Igbo bụ ugo. Na nchịkọta onye mụ na ya nọ ka m chetakwuru na aha ya ọzọ wuo aha echiche ji mara ya. Aha ya bụ Igwe Agbaogidi nke izizi na KwaZulu-Natal. Igwe ị ga-adị o. Agazie. Dewo nwanne m. Enwere ihe m chọrọ ịrụtara ụmụ Igbo aka. Gaa n'iru Igwe. Ọ bụ na ị na-ịṅa ntị ị ya anụ ihe kpọrọ m nkịta ihe kpọrọ m bụ Igwe Agbaogidi nke mbụ na KwaZulu-Natal South Africa. Eziokwu ihe o ji wee bụrụ eziokwu bụ na mgbe a chọrọ ichi m igwe wee na-asị afa iji wee gosi na eburu ezigbo nwa afọ Igbo na ihe ya na-agba gị n'obi bụ ihe ọma onye Igbo na-eme. Ihe eji na-achọ bụ ihe ọma onye Igbo na-eme. Ihe ọma onye Igbo na-eme ewee na-ekwu afa ewee ncheta na enwere ofu okenye anyị nwe a na-akpọ ọ bụ Igwe ka ọ bụ Obi of Onitsha, Igwe Nnaemeka, Igwe Alfred. Ewee m cheta ụbọchị anyị nwere ọgbakọ n'Enugu na 2011 na etu o si wee kunie wee gwasịa Igbo niile nọ na ya mbụ ọgbakọ okwu juru m afọ ma mịa mkpụrụ n'ime m, maka na enwe mgbe o luru naanụ na ụfọdụ na-asị n'ọfa kwetara afa mba nọ na ya bụ Igwe na mgbe a na-ekene ya nọ afịa ya nwa ka m were yanwa bụ Igwe Nnaemeka Obi of Onitsha. Wee nwere ya mba afịa na afịa ya nwa bịa bụ afa na Satọde. Agazie. So na onye ọbụla bụ onye Igbo a na-akpọ n'omenala Igbo onye anwa na-abịa nso na-abịa nọ ihe eji wee mara gị. Ejikwa m maka ụbọchị anyị jelu na be Igwe obodo a nwụrụ anwụ wee mara. Anyị lụsielu ndị obodo wee sị mba na anyị ekpufu okpu anyị na anyị yiri ekpu okpu wee bata na palace. Nsị ha maka gịnị? A sị na anyị ekpufu okpu anyị abaa n'ime ya gwa eze obodo na anyị ekpufu okpu anyị. Eze obodo asị mba na ka ajụgene anyị. Nsị a ngwa ya jụa o wee sị na okpu anyị kpu ihe anụnwa na ọ bụ our culture. Nsị a yes
na our culture ka ọ bụ. O wee sị na anyị kpufuo okpu anyị bụ our culture na ebube eji wee mara anyị na anyị atụfuo na ya. Anyị wee kpuru okpu anyị n'isi wee banye na palace wee were oche wee nye anyị oche na palace. Anyị dị mba na anọ jere ya mba ije. Anyị na ndị Ghana jere ya, anyị na ndị Somalia jere ya, anyị na ndị Ethiopia jere ya, anyị na ndị Burundi jere ya, anyị nwa bụ ndị Nigeria. Mana anyị nwa bụ ndị Nigeria bụ ya bụ ndị recognize na ya bụ palace n'ụbọchị anwa dịka tata. Ya bụ na ebe ọbụla nọ iji omenala Igbo aga. Eji m omenala Igbo aga. Ya bụ na ya mbụ igwe anwa m fụrụ wee ṅomere afọ ya na afụrụ m ya si onye na-eme ihe omenala Igbo nke ọma. Ịfụrụ ebe o bidobere anyị n'ụbọchị tata. Ya gazie igwe. Igbo si na-akọwa ruo ege ruo. Ama m na Igbo ndị ọma na-ege ekwentị nke ọma. Igwe ya gazie. Ọ bụrụ na ịla ya n'akụkụ gị Igwe, ọ dị Ezilọlọ. Amara m nke ọma na ọ bụ otu oriakụ gị ka anyị na-ahụ n'akụkụ gị taa. Biko kọwara anyị nke ọma onye ya bụ lọlọ ọ bụ. Igbo ndị ọma na-ege ntị, ana m ekenekwa unu. Onye unu na-afụ n'akụkụ mee ihe anụnwa ka a na-akpọ lọlọ Okwuọma Charity Uguru. Ọbịa bụ onye unu na-afụ n'akụkụ n'ụbọchị tata. Ọbịa bụ isi nwaanyị m. Ejikwa nwekwara nwunye m nke ọzọkwa nke ịbụa. Nwa obere oge ọ ya abịakwa ma nọnyere anyị. Ya gazie. Ị na-akọwatara nke ọma na aka bụ lọlọ nke nwaanyị obodo nọ n'ime ya. Anyị mara nke ọma na ọ dị elema anya ọ na-anụcha maọbụ sụcha asụsụ Igbo nke anyị si n'ime ya pụta. Biko Igwe, ọ ga-adị mma ka m jụtụ ya ajụjụ dị ole na ole, mana ọ ga-awụ n'olu Bekee maka ọ gaghị aghọtacha asụsụ Igbo anyị si n'ime ya pụta. Ọkwa ya? Gaa n'iru. Lọlọ, may your days be long. May you live long. Lọlọ, we can see that you are the wife of our Ebo king, the representative of Igbo culture and custodian of Igbo culture and its people here in KwaZulu-Natal. Lolo, for how long have you been with our Igwe? How many years now have you been married to our Igwe? It's been a very long time. We're going to 21 years now. 21 years. Igbo, una honano, nke a bụ isi Lolo Igwe Agbogidi nke mbụ. Ọ sị na ọtụtụ afọ ka anyị na Igwe anyị birile. Ịhụ na ile ya bụ lọlọ, ị ga-ahụ na ọ na-akwa mụrụmụrụ dịka Igwe anyị si akwa mụrụmụrụ. Mana ka m jụkwa ya ajụjụ ole na ole dịgasị anya. Lọlọ, so far you're living with our Igwe, being an Igbo man from Nigeria. How do you see, you've been to Nigeria, you've been to Igbo land, and how do you see the culture, the most time you've been with our Igwe, how do you see the Igbo culture? How do you intermarry them with South Africa, where you come from? I'd say it's not that different. There are so many similarities in it, of which it's easy for me to adapt. I don't see any much of differences because a lot of things that are done in Nigeria, I've seen them being done here as well. A lot of things that have been done in South Africa, if you go to Nigeria, you see similar to what is happening in this side. Thank you, Lolo. Lolo, if I may ask you again, please, what advice would you give to other South African women married to Nigerians here in South Africa regarding going home and, making them understand the culture or the language of their husbands? What advice can you give to them? It's really important to adapt in a new place. Say like you're going to Nigeria. You need to change your mindset and tell yourself that this place, I can stay in it as long as I can.
And it's not really difficult. And to be understanding as well. As I've said before, that culture is similar to what we have here. So I don't think that people will, like women and their kids, will find it difficult to be in Nigeria. Thank you, Lolo. Thank you, Lolo. Igbo ndị ọma na-ege ntị, abịakwa m ọzọ, unu lee anya, unu ahụ Lolo Igwe Agbogidi n'etiti anyị dịka ọ kọwara anyị nke ọma n'ụlọ oyibo si na ọ na-adịkwa mma ndị lụrụ nwaanyị na ụmụaka sị ka a na-akpọla ha Igbo na omenala Igbo na omenala obodo South Africa ihe dị iche adịkwanụ n'ime ya. Ọ na-ekwukwesị n'ezie na ọ bụrụ na isi ike na-akpọrọ ụmụ nwaanyị anyị Igbo na ọ ga-adị mma ime ka ha na-akwụsị ike ma na-amụta asụsụ na omenala nke nọ n'ime ya. Ndemenụ Igbo ndị ọma na-ege ntị, na-atụfughị oge anyị ga-eweta ọgbakọ nke ụbọchị nke taa na njedebe. Biko nọnyere anyị mgbe ọzọ anyị ga-ewetara na ya n'uju ebe ọ dịkwa ụtọ ma dịkwa mkpa. Ndewenu ndị ọma. In this age and times comes great ideas, sweet memories, new techniques, untold stories about Africa and the world at large. Guess what? The new age brings on board a brand name in broadcasting technology. Introducing Age Television. At Age Television, we serve you with professionalism in news and event coverage, live streaming, documentaries, artist management, video and photography, social media management, and lots more. For inquiries, call us on +27 061 773 9628 or 027 064 543 0136. You can also send us WhatsApp messages on 078 229 4593. YouTube HTV/Durban. Tweet us at HTV Durban. Facebook at HTV Durban. Instagram at HTV.Durban. Email us at htvdurban@gmail.com. Visit our website on www.htv.co.za. Age Television, celebrating the uncelebrated.